Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọtụtụ ndị oyiri Kraịst na-akwụsị n'ụzọ n'etiti agbụ na mmeri. Jizọs anwụrụ anyị ọnwụ ka anyị mee ihe ọ bụla na mkpirikpi nke ọ na-enye anyị. Ọ chọrọ ka anyị gaa ruo ya n'isi. O nwere mgbe ọbụla ọ dị gị ka ị na-aga otu ebe gị pụta n'ụzọ ị maazị ma ị ga-agarukwa ebe ị na-aga ma ọ bụ na ị ga-alaghachi azụ. Mmadụ ole ka o mere na ama m na nke a na-emebu m. Chineke m imerene m ọtụtụ ihe nke na m agaghị alaghachinwu ha azụ, mana amakwa mma aga m agaruli ya n'isi. Abụla onye nọ n'etiti, abụla onye na-ekpe ọkụ jụọ oyi. Jizọs nwere ọtụtụ okwu na-akọwa na mkpughe isi atọ. Ọ gwara ndị na-ekpe ọkụ ha jụọ oyi si na ọ kara gị mma na ikpere ọkụ ma ọ bụ jụọ oyi, ma ọ bụ ya aga m abụpụ gị n'ọnụ m. Echeghị m na ndị na-ekpe ya ọkụ ha jụọ oyi na-atụfu nzọpụta ha, mana ihe ọ bụ na ọ na-ewe Chineke iwe mgbe anyị na-adịchaghị ọkụ wee nye ya. Ma n'ihe gbasara Chineke, anọ m na-agụ otu akwụkwọ n'ụbọchị ndị a nke A.B. Samson dere, onye nwụrụ n'aka mgbe ihe ga-eru afọ 100. Otu n'ime ihe ndị o kwuru tọrọ m ụtọ bụ ọ sị na ihe eji amara ndụ nke jupụtara na mmụọ nsọ bụ mmasị. Nke a masịrị m. Anyị kwesịrị inwe mmasị maka ntozu oke nke ime mmụọ. Anyị kwesịrị inwe mmasị banyere ito n'ime Chineke. Anyị kwesịrị inwe mmasị maka ịnwụ n'onwe, n'ihi na mgbe ọbụla anyị nwụrụ n'onwe anyị na-enwere tụsị onwe anyị. Anyị ebido towe Chineke ntakịrị karịa. Nwee mmasị banyere nrube isi. Asụla ude mgbe onye ozi si n'ụbọchị taa aga m akụzi maka nrube isi. Asụla ude mgbe onye ozi si na ọ ga-akụzi maka nzuzi na nchịkọta onwe. Enwere m ike ịga ọgbakọ si ihe m ga-akụzi maka nzuzi onwe na nchịkọta onwe. O nwebeghị ihe ị nụrụ ruo mgbe ị nụrụ mgbe ụmụ nwaanyị 15,000 sụrụ ude. Anyị kwesịrị iso dị ukwuu ọmaka. Anyị nwere mmasị banyere nke ahụ. Akwụkwọ nsọ si n'akwụkwọ mkpughe ruokwa mgbe Chineke na-eduzi anyị ma na-adọ anyị aka na ntị na anyị kwesịrị inwe mmasị banyere ya. O nweghị ebe kacha njọ ibi karịa n'ime nduhie, na-eche na nsogbu si n'aka onye ọbụla ọzọ ma gị onwe gị ziri ezi. Ọ bụ anyị. Ebumnuche Jizọs abụghị ka anyị merụọ ya n'etiti ghara iru ọkacha mma nke ọ na-enye. Ka anyị lee Hibru isi amaokwu nke 11. Ma anyị na-achọsi ike n'eziokwu ka onye ọbụla n'ime unu na-egosi ijisi ike ya na ikwu eziokwu ya ruo mgbe ọ ga-eru n'isi. Onye ọbụla kwue, aga m agara ruo n'isi. Ịchọpụta na ịkpọrị ndụ na ebumnuche zuru oke na ịzụlite olileanya gị ruo na njedebe. Ya mere, ọ na-ekwu na ọ bụrụ na ị chọrọ nnọọ ịchọpụta, ọ bụrụ na ị chọrọ naanị ikwu banyere nkwa nke Chineke, ọ bụrụ na ị chọrọ inweta nkwa ndị ahụ n'ime ndụ gị, mgbe ahụ ị ga-aga n'ụzọ ahụ ruo n'isi gị na Chineke. Gịnị na-akwụsị ndị mmadụ ịga ma garuo n'isi? Ọ na-eju anyị afọ ruo mgbe ọ bịara dị oke ọnụ, ruo mgbe ọ na-afụ ụfụ, mgbe ọ na-enye gị nsogbu, mgbe ị na-adịghị enwere onwe gị n'ime ya, ma ọ bụ mgbe ọ bụ na naanị anyị na-aga n'ụzọ ahụ nke anyị maara ya bịa dị ka ọ bụ naanị anyị so. Mgbe ahụ anyị tụgharịa gawa n'ụzọ nke ọzọ. Akwụsịkwala otu ebe ọhụụ nke na-awụchahụ ebe kacha mma, n'ihi na ịga n'iru anaghị edocha ahụ. Ka anyị lee Jenesis isi 11 amaokwu 31. Nke a batara n'anya m ọtụtụ afọ gara aga, ma ọ na-akụziri m ihe mmụta. Ịma anyị na-eche maka Abraham na otu Chineke si kpọpụta ya.
ma chọọ ka ya na ya nwee ọgbụgba ndụ. Ma ekwenyere m na Ebraham bụ nwoke mbụ onye nke Chineke gwara ihe. Echere m Chineke nọ na-achọ onye ga-agagide wee garuo ya n'isi. Amaokwu nke 31. Tera kpọrọ Abraham nwa ya nwoke na nwa ya bụ Lọt nwa Haran, na Sera nwunye nwa ya nwoke bụ Ebram. Ha niile soro wee gawa, wee si na nke Chaldis gawa n'ala Kenan. Ma mgbe ha ruru na Haran, ha nọrọ n'ebe ahụ. Ọ dị mwute, ama m ịma nke a ma ọ bụ na ịmaghị ya, mana nke otu obere ahụ, mana o nwere ebe ha dara mba. Ha nọ n'ụzọ ha na-aga otu ebe. Mgbe ha ruru n'otu ebe ọ bụ, o nwere ike gwụrụ ha. O nwere ike njem ahụ anọ n'ọdụ karịa ka ha chere. O nwere ike otu n'ime ndị ha na ha so agaje alaghachila azụ. Ya mere ha achọghị ka ọ bụrụ naanị ha ga na-aga n'ihu wee kwụ ụgwọ niile dị na ya ịga ruo mmeri. Onye ma ihe na-eme mmadụ ka ọ daa mba? Adị m ka a sị na ama m ihe ahụ bụ n'ime ndị mmadụ, na ụfọdụ mmadụ ga-ejide nnọọ Chineke n'ime ime onwe ha. Ha ga-ejisi ike gabiga ihe niile wee nwee mmeri. Ma ndị ọzọ bụ ndị ike gwụrụ n'aka ya aka. O nweghị ihe ọ bụla siri ike nke na-eme ha pụọ ma ọ bụ dapụ. Ọ gaara adị mma sị na m ga-agwa gị ebe obere ihe amansi ahụ nọ. Ebe obere ihe ahụ nọ, ọ dị m ka onye ọbụla na-enweghị ya ka m tinye ya otu n'ime. Ma ọ bụ ihe nke naanị gị onwe gị nwere ike ịhụ, naanị gị onwe gị na-ahụ ya n'ime gị, ga-enwekwana mkpebi gị na Chineke. Nke a bụ ihe akwụkwọ nsọ ji kwuo, enyere m gị ndụ na ọnwụ, ngwa họrọ otu. Akụkọ m kọrọ unu n'abalị banyere mụ na nwanne m nwoke. Anyị abụọ gụrụrụ akwụkwọ n'otu ebe, anyị abụọ toro n'otu ụlọ. Ọnọdụ m nọ mgbe ahụ n'ezie na mpụta ihe ka njọ karịa nke ya. Ma o nweghị mgbe ma ọ bụ na-enwetaghị ya mkpebi ma mụ onwe m mere ya. Ọ bụghị n'ihi na nke m pụrụ iche, n'ihi na nkwa nke Chineke dịrị onye ọbụla nke chọrọ. Mana ọ bụrụ na enwetaghị m gị ikwere nke, ọ bụ ya bụ na ị gaghị enwe mmeri. N'ihi na ọ bụrụ na ị chee na ọ bụ maka onye ọbụla, maka onwe gị, mgbe ahụ ị gaghị enwe ihe nke Chineke chọrọ ka ị nweta. Ị ga na-akwụsị n'etiti okike agbụ na mmeri, na-awụgharị, na-elegharị onye ọbụla ọzọ nwetara ya, ma na-eme anya ụfụ na mkpasu iwe. Anyị na-asọpụrụ Chineke site n'itozu oke n'ime Kraịst. Ọ bụgodị na ị chọghị imere ya onwe gị, mere ya ahụ. Anyị na-asọpụrụ Chineke mgbe anyị na-ejeru n'isi. Rom 8 amaokwu nke 29, ọ sị akara ya akara maka ichi echichi na ịkpụ anyị banye n'oyiyi nke Jizọs Kraịst. Ma ịma akwụkwọ nsọ na-akpọ anyị aja, Chineke bụ ọkpụ ite. Ọ bụrụ na m bụ aja eji akpụ ihe na-eme m ugbu a na-enye m nsogbu. A na-agbanwe ọnọdụ m, a na-akpụgharị m, amaghị m ma nke ọ masịkwara m, adịghị m njikere maka nke a. Ma nke a bụ ezigbo ihe ịmaatụ. Anyị ga-asị nke a bụ oyiyi Kraịst. Ha chọrọ imere m ihe eji esiri Jizọs ihe, mana ọ jọrọ njọ karịa nke a. Ya mere Kraịst na-abịa na-asị, akara gị akara, ọ bụ akara aka gị ịdị ka m. Ọ bụ akara aka gị ime ka agwa gị bụrụ ihe agbanwere, ka ị nwee ike iche echiche ka m na-achọ ihe m na-achọ, ma na-eme dị ka m si eme, na-eche echiche ka m si eche, ka ihe na-emetụta gị otu o si emetụta m. Ịma mgbe ihe bụ akara aka gị, ị gaghị enwe obi ụtọ ma ewezụga ya. Ị maara nke ahụ? Ị nwere ike, ma ọ bụ m onwe m nwere ike ime uche Chineke, ma ọ bụkwa na anyị anọrọ na mgbagwoju anya. Iche na ị ga-enwe obi ụtọ ma ị gawa ụzọ nke ị chọrọ. Obi agaghị adị gị mma ma ị nweta ụzọ nke ị chọrọ, n'ihi na ụzọ gị abụghị ụzọ nke Chineke. Ọ gaghị arụpụta ọrụ. Chineke maara ihe karịa ka anyị maara, ma uche ya ka mma karịa nke anyị. Ya mere ka anyị kwuo na m na-abịa n'ebe m ga-asị, ee Chineke, ee, o nwere ike ọ bụ mgbe m nọ n'ọnọdụ nke ime mmụọ dị elu m na-agụ egwu. Ee, o nwere ike bụrụ mgbe m nọ n'ọnọdụ nke ime mmụọ dị elu m na-abụ abụ.
anyị enwe ohere isi Chineke mee m ihe ị chọrọ ka m bụrụ. Ya mere ọ dị mma, nke a nwere naanị otu nsogbu: akarịrị m ọtụtụ. Ya mere nke a bụ ihe ga-eme. Agwa gị ga-apụ. Echiche rere ure gị ga-apụ. Ọnụ ọjọọ gị ga-apụ. Ị chere naanị onwe gị na ilegide naanị onwe gị anya ga-aga. Iwe gị ga-apụ. Agbaghara m mmehie gị ga-apụ. Nke ọzọ ga-apụ, amaghị m ihe ọ bụ, ọ ga-apụ. Ma n'ikpeazụ, lekwa anyị nga a. Amen. A kpọrọ anyị ndị nsọ, ọ bụghị ndị na-adịghị nsọ. Gị onye na-atọ ụtọ na-abụghị onye nsọ. Mba, akwụkwọ nsọ kpọrọ anyị ndị nsọ, ndị nchụàjà nke Chineke kachasị elu, ndị agha. Mana m chi site na-adịghị nsọ banye n'ịdị nsọ. Ị nwere ike ịgwa m, Joyce, gịnị ka ọ ga-ewe m? Gịnị ga-abụ ihe ndapụta m ma m si ee? Gịnị ga-eme mgbe isi ebe a laa taa? Ị ga-ewepụta onwe gị si, ngwa Chineke, amaghị dị m ihe m si gara ee. Enwere m obi ike isi ee. Kpụgharịa m n'oyiyi gị. Megharịa m ihe ị chọrọ ka m bụrụ. Ọ bụrụ na ayọga m gị ihe ọbụla nke na-abụghị uche gị, Chineke, biko enyekwala m ya. Ka eme uche gị, ọ bụghị nke m. Ọ bụrụ na ị kwuo nke ahụ, ozugbo ị kwuru ya, ị gaghị enwetaghachikwa ya ọzọ. Chineke dị ka otu n'ime ihe ndị a, ndị na-enye ọrụ ikpeazụ. Ọ dị ka okwu gị, mkpebi gị, gị kwuo ya otu ahụ ka ọ dị, ma ọ na-apụkwa na-arụ ọrụ. Ma ọ na-amasị anyị ọ bụrụ na ọ na-arụ ọrụ na ndụ onye ọbụla ọzọ, ma nke kacha njọ bụ na ọ bụ anyị ka ọ na-arụrụ ọrụ. Ime ọtụtụ oge anyị na-echeso o nwere ihe na-eme onye ọbụla nọ n'ụwa ma ọ bụghị m. Ahụ dịburu na-agbakasị mgbe m na-asị Dev, ọ nweghị ihe Chineke na-emeso gị banyere ya. Ma ọ na-asị mba, echeghị m ya. Ya bịa dị m ka ọ ga na-afụ ụfụ, ọ ga-adịkwa mma. Ma ị ma, ahụbeghị m obe nke na-atọ ụtọ mara mma obubu. Ọ bụrụkwa na Jizọs gara n'elu obe si, mba, chere no, achọrọ m mmezi. Ime obe na-apụta karịa ọnwụ, ma ọ na-apụtakwa mbulite n'ọnwụ. Gịnị ka anyị na-eche mgbe anyị na-ele obe anya? Anyị na-eche mbulite n'ọnwụ. Ekele dịrị Chineke maka Sọnde, mana ị ga-esi na Fraịde garuo na Sọnde. Ị gaghị agafere Fraịde ruo Sọnde, ọ naghị arụ ọrụ otu ahụ. Ọ bụ Mọnde, Tuzdee, Wenezdee, Tọzdee, Fraịde, Satọde, Sọnde. Na Fraịde Jizọs nọ n'elu obe taa ahụhụ, mana Sọnde obe ahụ onwe onye nọ ya. Haleluya, o buliwo. Gịnị mere n'oge ahụ n'etiti Fraịde na Sọnde? Ọ napụrụ ekwensu igodo nke ọkụ ala mmụọ na ọnwụ. Nke a bụ ihe mere Ọkpara Chineke ji pụta ìhè, iji bibie ọrụ niile nke onye iro. O meere ya onwe ya, o meere m ya, o meere gị ya. N'ihi nke a ka Ọkpara Chineke ji pụta ìhè. Na-ekwesịghị m ịbụ onye na-adịghị nsọ. Na-ekwesịghị m ibiri ndụ naanị n'etiti ihe kacha mma Chineke nwere nye m. Gịnị ka mmụọ nsọ jiri bịa? Inye m ike nke m ga-eji soro Chineke ruo na njedebe. Ị chọghị ike mmụọ nsọ iji daa mba. Onye ọbụla nwere ike ime nke ahụ.
ma anyị chọrọ ike iji soro Chineke ruo na njedebe. Ọnwụ bụ ihe mgbu. Aga m ekwu n'otu ozi m, aga m anwụ na njirimara m, ma mmadụ niile akụ aka. Ka dara nnọọ ka ihe ime mmụọ n'ime ime mmụọ. Ee, anwụrụ m na njirimara m, mana ọ dị ka njem 1,000 ruo ọkụ mmụọ. Ọ bịara ruo n'ogo na m si na achọghị m ịma ihe ndị mmadụ ga-ekwu ma ọ bụ ihe ha ga-eme. Aga m eso Chineke mee ihe ọ bụla ọ sị m mee. Ya pụtagodu na m enweghịzi otu onye n'ụwa nke nọnyere m. Ọ gafechaala mba, ọ na-emegharịkwa n'oge niile. Gịnị ka m na-agwa gị? Na ụtụ ụjọ nke mmadụ na-ata mmadụ ahụhụ. Ọ na-ata mmadụ ahụhụ. Etinyezila ụkwụ na ihe nkwụsị mgbe ọbụla ọ na-edoghịzi gị ahụ. Onye ọbụla n'ime unu nwere otu ihe. Ọtụtụ ndị nọ n'ime ụlọ a n'abalị a nwere ike icheta otu ihe Chineke chọrọ ka isi na ya wee gabiga ruo n'isi. Ma ana m agba gị ume n'ụbọchị taa sị gị mee ya gabiga ya. Mgbe ịga n'ihu na-esi ike, kwuo nke a: enwere m ike inwe ihe mgbu na nduzi taa, ma ọ bụ m nwee ihe mgbu nke akwa arịrị echi. Amen. Nke a bụ ihe odude. Amanụ m okwu ndị a dị ọhụụ ugbu a. Ngwa ugbu a achọrọ m ịgwa gị okwu na mmepụta na ehihie a, otu esi anwụ ọnwụ n'ebe onwe nọ. Ọ dị mma ikwu ekwu. Enwere m ike ịgụ akụkụ akwụkwọ nsọ dị iche iche si gị wepụ anya n'ebe onwe gị nọ, chefuo onwe gị, wepụ anya na ihe nke na-amasị gị, bulie obe gị ma soro m. Anyị niile adị ka ndị nsọ. Ọ bụrụ na ị ga-asị Chineke ee masị m banye anụ arụ, ọ pụtara na ị ga-ejikọ onwe gị n'echiche gị ịta ahụhụ. O nweghị isi na nguzo ebe a na-atụrụ gị asịsị ngwa onye ọbụla gbuo n'ahịrị na-agafe n'ihu ebe a ka m na-ebite unu aka dị nsọ. Unu lara, unu enwere onwe unu. Ma ekwesịrị m ịgwa gị eziokwu na Chineke nwere ihe dị oke egwu nke o nwere nye gị n'akụkụ obe nke ọzọ. Ị nwere ike inwe ihe mgbu ịga n'iru, ma ọ bụ gị nọrọkwa otu ebe ị nọ nwee ihe mgbu n'ikpeazụ ndụ gị niile. Ọ kara m mma inwe ihe mgbu nke ọganihu karịa ihe mgbu nke agaghị n'iru. Amen. Mana achọghị m ime ihe a ka ọ daa dị ka na onwe ihe ọbụla ọzọ ọ bụ na-abụghị ndụ nke ịta ahụhụ, n'ihi na ọ bụghị ya. Oge ọbụla ị gabigara gị pụta n'akụkụ nke ọzọ, ị kwesịrị ịṅụrị ọṅụ na ọ bụ mmeri. Ma ị nwere ihe nke nọ gị n'azụ nke ekwesị na-agaghị eji nwuhu emegide gị. Ọ bụghị nnwere onwe iwe iwe mgbe ọbụla ị na-emeghị ihe n'ụzọ nke gị. Nnwere onwe bụ mgbe m chọrọ ka Dev mee ihe ma ọ bụ mgbe m na-achọghị ka o mee ihe, ya sị achọghị m ime nke ahụ. Ma enwere m ike ịsụ ngwanụ, nke a bụ nnwere onwe. Nke a bụ nnwere onwe mgbe m na-anaghị, mgbe iwe na-anaghị ewe m ruo ụbọchị 4 m na-achị agụgọ ugboro 3 m na-ewe iwe, m na-abatara onwe m ebere, na-ata ya ụta dịka ngwanụ. Ngwala otu isi ruo ebe ahụ, Joyce. Ọnwụ, ihe mgbu, isi gị si gịnị ka nke a pụtara? Mana ọ na-aga otu a. Ọ dị ka mgbe Chineke bidoro ị na-emeso m banyere enweghị agwa nke ikwughachiri Dev mgbe niile. Ịma ọ mụ ga-ekwu okwu ikpeazụ. Ịma ị na-eche na ị ziri ezi na ihe niile. Ọrụ m n'ezie bụ ikpuchi ọnụ m. Ịma abịara m dịka ite agbọnyere n'ọkụ. Mgbe iwe ga-ewe m otu a, ya bịa na-eme m n'ime m, ya bịarị ka o nwere ihe ga-abịa kpalie n'ime m. Chineke, ma ọ nọ n'ebe a. Dịka ma mmụọ nsọ a nọ n'ime na-asị m. Ma Dev akwụrụ ebe ahụ were nnọọ ihu gbarụrụ agbarụ nọrọ. Ma nke a bụ ihe na-eme. Ọ
ọ bụrụ na m ga ha obi akụda m, ma mgbe ahụ aga m abịa gbarịa ha kwa ugwu iberibe ahụ gburugburu, ma ọ bụ garịa ha karịa. Ma mgbe m mechara ruo n'ikpeazụ, adị m ka nyere m aka Chineke, nyere m aka, nyere m aka. Ma ana m echeta n'eziokwu anaghị m etu ọnụ. Otu oge m gbatụrụ wee banye n'ebe a na-asa ahụ, gbachido onwe m ụzọ, ma were akwa mmiri n'ebe ahụ tinye n'ọnụ m. Emere m nke ahụ. N'ezie, achọrọ m ikwughachiri ya nnọọ ka ọjọọ. Ama m Chineke nọ na-agwa m agwachikwala ya, agwachikwala ya, emekwala ya, emekwala ya. Ọ dị mma. Mgbe m gaa n'ihu ịdị nke ahụ, mgbe ahụ ya ebido hapụtụwa m aka, n'ihi na ihe ọbụla ị na-anaghị emegharị mgbe niile ga-akwụsị. Ma oge ọbụla anyị na-eme ya, anyị na-akpali ya. Mgbe ọbụla anyị banye n'anụ ahụ, anyị na-akpali ya. Nke a bụ ihe Akwụkwọ Nsọ kwuru mgbe ọ sị, jụụ onwe gị. Ọ pụtaghị na ị ga-eru unyi, ị gaghị na-elekọta onwe gị, ị gaghị azụrụ ihe dị mma yiri gị, nwezie ndị iberibe. Jụọ onwe gị pụtara, ọ bụrụ na Chineke si gị mechie ọnụ gị, gị mechie ọnụ gị. Ọ bụrụ na Chineke si gị tụfuo agwa ọjọọ, gị tụfuo agwa ọjọọ. Ọ bụrụ na Chineke si gị gaa yọọ mmadụ ayịyọ mgbaghara, mee gị na ya esila agụgọ ruo izu 10, naanị gaa mee ya. Haleluya! Debe uche gị ma dezie ya. Ahụrụ m nke a n'anya na Kọlọsians 3:3. Dezie uche gị ma dezie ya. Di m na-eme nke ọma n'idebe uche ya. Ọ na-eche ihe tupu oge ya eruo wee kwado obi ya. Aha dịcha Dev na mbido afọ a, n'eziokwu o mesiri ya ike. Ọ nọ na-enwe ihe abụ ebe ọ ga-enweta n'ezie enweghị nchịkọta na enweghị ndere jụụ. Ịnọrọ jụụ ma nwere onwe ya. Naanị Chineke maara anyị achọghị ka Dev nwee mgbali elu. Anyị nwere ọtụtụ ya n'ụbọchị ndị a. Ma igbu ya na mkpirikpi ya wee gachaa nnyocha niile dị iche iche, anyị achọpụta na ahụ ya anaghị anabatazi shuga. Ma ya mere, otu ntabi anya ugbu a, ruo ọnwa 6 ugbu a, o kwesịghịzi ị na-eri ihe na-atọ rịrịrị ma ọ bụ gịnị. Ugbu a ọ nọ n'ọnwa 3 n'ime ya, mana Chineke mana anụbeghị m ka nwoke ahụ na-atamu ma ọ bụ kpesa mkpesa ma ọ bụ takwuo ntakịrị banyere na ọ naghị eri ihe dị ụtọ n'oge ahụ niile, ma ọ bụ m nụrụ ọ na-atamu na-eme mkpesa. M sị ya, shuga ọ na-agụ gị? Ya sị mba. Ya sị, olekwe n'isi ya, agaghị m eri ya. Ya sị, ele isi na ọ na-agụ m, agaghị m eri ya. Mana Joyce, agakwa m emenwu ya o. Ime otu esi emetụta anyị na-emetụta otu anyị si eche echiche. Mgbe anyị nwee echiche dị mma, mgbe ahụ ihe ndị ọzọ esorozie ya na-aga. Ya mere ọ na-eme ihe e kwuru. Agaghị m eri shuga. Ọ dị ka agaghị m eri shuga. M wee sị ya, ịma anyị emewe na agadi, ihe niile anaghị agazi otu o si bụ aga, mana anyị dịkwa mma o. Mana m sị ya, olee otu ọ ga-esi adịgị Dev ma ọ bụrụ na i ruo n'ogugo na ị gaghị na-agbalizi egwuregwu gọlf? Ya sị na o cheela nke ahụ, wefee ya azụ. Ya wee sị na ekpebiela m n'uche m banyere nke ahụ, enwere m ike mewezie ihe ọzọ. Ị hụrụ, ọ kwadoela onwe ya maka mmeri. Ma ihe ọtụtụ n'ime anyị na-eme bụ anyị na-akwado onwe anyị maka ọdịda na iwe na obi ịda mba na obi ọjọọ. Ọ bụrụ na ihe a mee ha otu ugboro ọzọ, aga m agbawa. Ya mere, ọ bụrụ na ị ga-eto n'ime Chineke wee si na dị nsọ onye dị nsọ, ị ga-emezi obi gị. Ọ gaghị abụ ihe dị mfe. Ọ ga-ewe m ihe, ọ ga-afụ m ụfụ, ma mụ na Chineke ga-esoririla eme njem a. Aga m abụrịrịla onye Chineke ga-eji eme ọnụ. Aga m abụrịrịla onye ga-etinye ọchị n'ihu Chineke. Agaghị m agadewe naanị n'etiti ụzọ site n'ọdịda ruo na mmeri. Aga m agagide ya ruo na njedebe. O nwere onye ga-eso m nwere ụdị mmụọ a taa? Aga m aga wee ruo na njedebe mụ na Chineke.
dị mma, ọ wapụghị ihe obi ụtọ anyị mara na ya ekwesịghị ibi ndụ anyị ruo naanị n'etiti okuko agbụ na mmeri. Anyị na-asọpụrụ Chineke n'ezie mgbe anyị na-aga n'iru ruo ntozu oke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.